Yeah, Eugene. I ain't connected. He's so happy, Jen. He's so happy, Jen. Yes, it's a wonderful. So, can you share with us your thoughts and your feelings about what you are witnessing? We are going down, sir. I know, I'm coming down there. I'm just go below. No, I really want Amen. Because my candy number. Kawala on you. Thank you. Gani unusi anyị jebezia anyị alep. O nwe onye nnụrụ takwunyelu mmadụ ebe a na ndị mwere na anwụkwa ajọ nkwu. Kanchasi ala. Ifresh go eventually. Anyị abụọ na-alasị nkwu. Ibe mwere ji ala ajọ nkwu. Uluru na AIG anya. Ọ dị ka ndị ba isi adị. Igbo. Oh, maka ya da ala nkwụ ka isi ala mbụ ka ji ọgbaba small size. Mgbe anyị na-ala ka esi ala bụ otu aka onye ọbụla. Ife onye mwere na-abịa n'ụzọ, hichaa n'ụzọ. Ọ bụrụ mmadụ ga-agwa gị. So, anyị si ka anyị kene unu. Ụmụ unu, nwa unu nwaanyị, unu keele anyị, ma nwa anyị nwoke batala ebe a, bịa nụrụ nwaanyị. Faya bụrụ ndị township. Babikwi na township anata n'ụlọ. Onitsha bụ obodo Igbo ji wee mmalụ obodo. O nwere onye Igbo bụ onye Igbo na-ebiro n'Onitsha. Agụrụ m akwụkwọ n'Onitsha, agụrụ m na CKC Onitsha. Saa abụọ na nke onye chi ikpeazụ. So na anyị ncha bụ ofu. Fanọlụ nọte aka ọbụla fa natara anyị alịbafa. Ọ nwe omenala ndị Onitsha na-emegasị, anyị na-atụ ya na-eme ya olu ana fanata ụlọ. Ụlọ anyị abụ onye ọbụla. Oluo na nke anyị ndị be anyị na-agụ arọ. Anyị bụ ndị na-agụ arọ, anyị na-ekwu ibe na-eme echi. Bọọ nwaada, kedu nwaada anyị? Ọkwa ịmalụ. Olu ọgụgụ arọ bụ anata n'ụlọ. Maka na fanatasịa arụ adị anyị niile mma. Asị ka anyị kene unu. Onitsha ekene m unu. Daalụ. So,
Ifeanyi na-aga nke ọma nwere n'anya. And how is it? Thank you, sir. Thank you, sir. So we are about to receive the bride and groom for their appearance. It is, the deed has been done. Yes. It's time to celebrate. So the bride and groom are heading now for the reception. Their first appearance as a couple, as man and wife. History and Culture are presenting to you for the very first time as a couple, Mayor and Mr. and Mrs. Aghaebe. To rejoice with their colleagues. Eugene, Aghaebe, his younger brother, Chijioke, Aghaebe, taking to wife today, former Miss Francis. Now Mrs. Francis Ifeanyi Aghaebe
Center for Research Igbo History and Culture are presenting to you for the very first time as a couple, Mayor and